Sound Sultan is a Nigerian, is a very patriotic Nigerian, is a musician, is a songwriter, is a father, is an entertainer. All Sound Sultan bụ nwafọ Naijiria. Ọ bụ onye ihe Naijiria na-amasị n'obi. Ọ bụ onye na-agụ egwu, ọ bụ nna, ọ bụ onye na-eme ihe egwuregwu dị iche iche. Ee, awụ m onye na-anọ n'ụlọ oge niile. Ihere na-emekarị m oge niile. M na-ejikarị akara aka m na-edosakarị ya na nzuzo. So ọ bụ ndị enyi m ndị na-eji nja m na-eme ka m na-apụta, na-esoro ndị ọzọ na-emekwa ihe ha na-eme. Ya wụrụkwa ọ ndị enyi m ndị na-egosi m ụzọ na ụfọdụ ihe ndị m mụ taa. Ee, o nwekwara ofu enyi m nwe onye na-akpọkwa ma gaa talent hunt shows ebe a na-agụpụta egwu dị iche iche. Ee, nnwere onwe bụ ihe dị na mkpụrụ obi, dịkwa na ime mmadụ. Ee, ewepụtara m onwe m n'akụkụ agụrụ na ụbịam. Ịma na mbụ, achọrọ m ihe ga-enye m ohere, ihe ga-eme m menwe ojuju afọ. Ya wụ akara aka m. Mgbe ọbụla m chọrọ ya, onye maka m na-eji akpata ego na-eme ihe ndị ọzọ dị iche iche. Obi dị m ụtọ maka akụkọ nwere onwe m bụ mgbe m pụtara na ụlọ akwụkwọ dịka ndị ọzọ, mgbe m gara NYSC. Mgbe m mechara NYSC m, m pụtazie, si mma m na mpa m, werenụ, enweela m freedom, enweela m nwere onwe m, mgbe ka m gaa chọba akara aka m. Ya wụ akụkọ nwere onwe m. I don't get my freedom. Let me go and further my career with Babadi, and we started, that's it. Freedom story. Trust me.